Ezeke. Ezeke. Ọmụ ka Ezeke mere ihe. O sola gị ne. Ezeke gburu nne m. Gbuo ụmụnne m abụọ. Ugbu a, o were nna m. Ọmụ ha ka Ezeke mere ihe. Ezeke gịnị ka m mere gị? Lee n'ezinụlọ. Onye dị sọsọ nkịta nọ n'ebe. Ezeke ọ ga-adịrị gị na mma. Ọ ga-adịrị gị na mma Ezeke. Nwoke Ezeke kpụsasịrị ezinụlọ. Onwe onye fọrọ n'ụlọ. Kpụcha mmadụ niile n'ụlọ ọzọ fọrọ m. Ahụ m eme nwoke Ezeke mere ihe a. Ezeke, ana m ekwe gị nkwa. Ọ bụ na onye ikpete mazụ m ga-eme, m ga-agwa gị na ofu onye n'ụlọ ahụ ikpechachara fọrọ. M ga-agwa gị na ofu onye n'ụlọ ahụ ịmụtachara na ofu onye fọrọ n'ụlọ ahụ. Ezeke ọ ga-adịrị gị na mma. Obi dị m ụtọ maka na Ezeke bụ chi obi ebere na ọmịiko. Ya mere taata bụ ụbọchị ọma nye gị, ụbọchị ọma yọọ kwuo ma ọ bụ na ihe ọ bụla ị chọrọ ka chi ụmụ eze bụ Ezeke mere gị. Ezeke egbula m, Ezeke umeze egbula m, Ezeke egbula m, ka m bara gorola. Ezeke egbula m, Ezeke umeze egbula m, Ezeke egbula m, ka m bara gorola. Ezeke egbula m, ka m bara gorola. Ezeke egbula m, Ezeke umeze egbula. Ezeke egbula m, ka m bara gorola. Ezeke egbula m, ka m bara gorola. Ezeke egbula m, ka m bara gorola. Ezeke egbula m. Ya egwu ga-amakazi ọ na-atọ. Egwu gị dị ụtọ, ọ dị welewele, dị nwaṅarị. Maka nke a, iji gwa gị na Ezeke bụ chi obi ebere na ọmịiko. O nweghị onye ọbụla si n'ala eze m ga-emetụ gị aka. Ị ga-ala n'udo maka na egwu gị adị ụtọ, mana ị gaghị ime ka ndị gị mara na Ezeke bụ eze nwere obi ebere na ọmịiko. Onye kwere obili, onye kwere ọnwa. Gaba la n'udo. Gbada
You want to give that say eba? I'm going to manage me if I got on the order and you people. Because we are. Chimo. Ị mara na taa bụ ụbọchị eze gị. Biko. Nne biko mee ngwa ka anyị lawa. O biko. Hapụ nkomo. Ọmọ ihe na-eme gị n'isi. Bịa Okechukwu. Ọ maka eze gị ka iji mafọ m obi ugbu a. Echidi m agwọ atala gị menwe n'ihe merụrụ gị ahụ. Nne biko wait na akatola kwi mana ndị mmadụ nwere ntị. Ha gakwanụkwa ihe na-ekwu biko. Ha nụzie ya gị na-eme. Enwere ihe ọzọ eze gị ga-eme n'awa igbu mmadụ. Chima biko wait na akatola ekwu ka biko nunu. Onye wude eze ga onye ọbụla na-atụ ụjọ. Chima wetu onu. Okechere. Ọ maka eze gị ka ikposi m hapụ nkụ m bịara ịkpatara nne m lawa. Ahụ m n'isi adịrọ gị mma. Ọ ya. Ọwa nkụ ịkpaga. Okay, man, I remind you. Okay, go ngwa kaila. Ngwa kaila. Ugbu a ka ikutere n'okwu. Ọ bụrụ maka nri nne, anyị ga-ala. Ngwa. Hapụ nke m. Iruo gị gwa nne na ọ gị kpatara nke ihe ole ma ole eji chịrị ya lawa ka anyị laa. Hey, wale nwaanyị na-enyekwa nsogbu. Ngwa kaila o. Oge adịrọ nne o. Bịa Okechukwu. Ka m gwakwa gị. Anwakwala anwa ọzọ. Mụ na gị anọrọ ebe ọbụla gị si ma ịlawa maka eze gị. Ị na-anụ? Enweghị ihe eze gị ga-eme karịa nke o mere na-eme. Nne gị mara onye eze gị kwesị dị na-ekwu okwu. Ka ịla. Ngwa ịla biko. Ike kasị nke. Ngwacheka nna biko. Ngwacheka nyere gị aka n'ọgụgụ. Nna hapụ ya. Ka ịla. Ngwa biko. Ka m bute. Ọsịgịnị. Biko akwara wee bute ihe biko. A na-asị ka ala gị asị gị ebute ihe. Okechukwu. Nkụ mkpara akpadosa ka isi m hapụ lawa. Chima hapụ ya. Emecha mbebe bute ha. Emecha lawa nna abịa. Lawa. Onwe gị na-atụ obi. Nwanne m nwaanyị. Ezigbo egwu ji maka. Ezigbo egwu ji m. Anọ m n'ezigbo ụjọ. Ịmakwa kwa abalị ana m afụ ada nwaanyị na nrọ. Alụ nne ya. Nrọ kwa abalị. Eziokwu ka m na-agwa gị. Etu a ka o si akpọ m mma. Ma nke na-ewute m bụ setịpụ aka m ka m jide ya. Ihe ọzọ m ga-afụ. Ihe may disappear. What is this? Nyefunarị n'ikuku. Ọ bụ nke ahụ ọ bụrụ na arụ ya niile jupụtara n'ọbara. Alụ mami. Jesus! Egwu egbuo m. Emere m aghọtara m ka o si edere gị maka mụ na gị nọ n'ofu ụgbọ ahụ. Biko onwe ihe ga-eme ụmụ anyị. Ihe na-ewute nwu na nwoke na-eme ihe a na-agagharị onwe dị onye na-ajụ ya ase. Ọcha anya mmiri akwa. Ọwụ naanị gị nọ na nsogbu a. Ma ọkwa hụrụ ụmụ anyị onwe ihe ga-eme ha. Onwe ihe ga-eme ụmụ anyị. Mba gwala m ihe ahụ. Ana m afụ ya n'ime mmụọ m na nwa m nwaanyị anọ na nnukwu nsogbu. Maka na ịgwa gị eziokwu, ama nke nrọ m si aga. Tupu nna m anwụọ, arọrọ m nrọ. Tupu di m anwụọ, arọkwara m ofu nra. Lekwe ka nrọ a na-abịa ọzọ. Ada nwaanyị na nnukwu mmebe ahụ. Ị ga-ahụ igwe onye nwere okwukwe. Rita, ị ma na ị ga-enwe okwukwe. Ihe m na-agwa gị bụ na
onwe ihe ga-eme onwe anyị kama ọkwa ịhụrụ ụwa dị egwu ọ ga-anụ olu very soon. Eziokwu alaikere ọmị ya ka m nwoke wee eziokwu. Chere m agwa gị ihe m chiri gwa gị wụ chere m agwa gị ka egwani ka m mere nụ gị na Chineke ga-eji kpacha nkata kpaa ya kparuo n'azụ ụlọ m na-eme ka mma ka otu ọ dị gị gwa m eziokwu. Kwambos, onwe ike ịgbanwe mana ị chọrọ ịgwa m naanị ịhụ n'ọgwụ nwa tupu ụmụaka apụ ebe ebe m ji chọọ ịgwa gị ụmụaka ọ bụ sọsọ nwa m aga eme na ya ọ bụ na nwụọ onye ga-eli igbo sị na aga m agwa gị abụghị na adị ogodo ka e nwee substitute ogweghị isi gịnị ka m ga-eme ka nwoke wee eziokwu ihe ote m nọ na ihe mgbana na awụ sentere eziokwu ịhụrụ m na ka ị hụrụ preaching ahụ na-eme ama m eme aka ịhụrụ evangelism nna ga amapụ m eme aka ịhụrụ akụmakwụkwọ a na-agụ aga m akwụkwọ enwe ka nwa gị nwoke tiri m enwekwa ya wee wụrụ ya enwe akpa m ga-esi jema gaa meme ihe ahụ ihe m na-ama otu esi eme gwakwa Chineke si aka m ụkwụ ma ihe niile ọ gwụchala. Nothing God cannot do. Remember in the past what He did for Moses. Ka m gwa eziokwu otu ịhụrụ m na ihe nwewo Emmanuel ihe nwewo Emmanuel awụghị m Moses awụ m Abraham awụ m Jacob ka m ji awụ Salas na ụmụnne niile awụ eke nwụ ihe kwa Emmanuel ikwucha n'elu isi okwu anyị Emmanuel pụtara anụ onye nzọpụta na anyị na Chukwu anyị so ama iwe onye isi ihe n'ime na chọọchị onye nwere ga-afekt gana ire anyị ọwa ịdịtọ Emmanuel ka kpọrọ gị papa ke nwa ke ama mama mba ga eketi ni bari di ku mi akwụkwọ m na ski ihe m chekwa gị wụ ebe ahụ isi kwute okwu ahụ ya bịa gbara m ntị ka gbaga ashigwe ba ga akwụkwọ asị mụnwa Emmanuel aka m okwu m anọ ya Chukwu ga-arị ya nwa m Chukwu ga-arị ya nwa papa gị kwuchiri na Chineke anụ eme nkụja Kendi na ba Ezanyi dikwa hey Ezanyi wakama Ezekezi Eze hunde ngalanya okucha agwo ahụ na na ahụ n'ọchịchị ewo ndị gbara gị no ya nwe dibo gị taa elesi dị mma kọpụta ya kiri mama m eze ọ nọ ya esigiri ewo ka ishasị m nọ ya ọmụ gị na-atụrụ asị ihe ọwụla gbasara m na-agwa m na Chidimma nọ nso na ọ nọ ebe a ndị agha mgba ha n'ebe ahụ Chidimma nọ ya Chidimma Chidimma lili na m na-atụ isi ama m ebe ọ nọ ọ nọrọ ya Chidimma nọ ya gee ntị Chidimma ebe na ebe ọbụla ị nọ ama m na ị nọ nga ị na-anụ ihe m na-ekwu naanị abalị anọ ka m nyere gị ka ị bute onwe gị n'oche n'ala eze m ma ọ wụghị otu a m were isi nwanne gị mee mmemme ndị agha pụtara ya Amaka. Tudo que Amaka.
Maazị Egbula. Iwurugodi ọkụkọ na-eyi akwa itoru iyi iche ugbu ama m. Nwanne m. Ewurele m iwe. Ịnụ? Ịmakwa ihe mere nụ. Ịma ọsọsọ m. Sọ m bi n'ụlọ. Otu ihe mere n'abalị. Agara m ga-eshi beans na-eghe ha eghe. Ka m bichara beans afọ na-eme m kpụrụkpụrụkpụrụ. Biko eweliwe nwanne m. Ị mara, ma anyị rụrụ obi eze n'oge, eze ga-egbu anyị. Ihe ọnwa ada Ichie Okereke, olee ihe chụga ya ọsọ? Oke, o nwere ike ọnya ha n'ime ọhịa amatala anụ. O nwere ike ọhịa ọ na-agba ime obodo adịghị mma. O nwere otu ajụjụ m na-ajụgo onwe m. Ajụjụ dị ka gịnị? Ọ gịnị mere eze ji na-egbu isi Chande? O nwere ike ndị ọbịa bịara anyị. N'echiche eke m, o nwere chi ọzọ ha nwere ha na-efe karịa chi eze. Menụ na o ji na-egbuchi. Dịka gịnị? O nwere m chọpụtara ebe gbọdọ nọ. Ihe dịka gịnị? Ị chọpụtara asị mgbe ọhụrụ o gburu mmadụ ọ na-ebe akwa. Oge ọwụla o gburu mmadụ anya mere akwa. Ichie Egbula, jide ọnụ gị aka tupu ya kafuo gị. Jide ọnụ gị aka tupu ọnụ gị akafuo gị. Ichie Ọjị, kara obi. Achọrọ m ka ị kara obi mụ awụ Ichie Egbule. Enwere m nwunye, enwere m ụmụ. Nwa ugbu a anwụrụ m ọsịsọ. O nwere onye m na-atụ egwu ya. Eze ha egbuchiele ihe niile m nwere n'ụlọ. Amata ọtọbaga. Otu ọkpọ kara obi. Ị na-akpọ eze anya. Nke ahụ gbasara gị, anọ m ya. Kwenụ ihe m kwuru, kara obi. Kutoro ịgba. Okay. Ako na ako. Onye kwere ha. Arụsị. Onye iberibe. Unu ndị iberibe. Anya m na-afụ nwatakịrị ọ gbawagokwara. Nwa papa ụwa gbawagokwara. Chineke mana ha hapụ ịkpọ onye ọwụla wụ onye ọjọọ ọkụ. Chineke mana ha arahụ ụra. Mana ihe na-ewute mbụ nwa ịbịara iko anwụọla. Nwatakịrị a dịkwa innocent. Ozi ya ka a na-ata afụ ihe nna ya metere. Nna ya Chineke kpụchaa ya ọkụ ọfọ ya ma kpọkọfụ ya ụfọfọrọ. Ọ kwesịrị ihe na-eme ya emefọlị ya. Nwa m ga-anwụ ka ya dịrị. Ole nganụ a na-ekwu ya ekwu. Mba nene. A na-ekwu ya ekwu. Mba nene.
onye gba nwa ga-ezigbo isi iwe isi ya a ga-akwụwa ya ọzọ. Ndụmọdụ m na-enye unu erikwala nne ya ọsị n'ụlọ. Maka gịnị? Ọ bụ okwu ndụmọdụ, mana ọ bụrụ na agụụ na-agụ unu nwere ike iru. Biko ogene dị na nne ya. Ihe ahụ arụ otu onye n'ime unu. Jesus! Ogene bebe ahụ. Bukaisi ebe a bụ otu banye tell my last. Bukaisi ebe a bụ Bukaisi. Ahụrụ m enye ego na anụ si ụmụ taa nyewa anụ otu onye n'ime ụlọ. Anụrụ m na ọ dị ụtọ. Metọ na ọnụ taa na ugbu ọ dị ọkụ. Okay, Mama. Mama, nke a gafeela ịnọrọ na-ebe akwa. Ị hụrụ ọnọdụ ugbu a? Ọ gafeela iwere aka dọsa n'ọnụ nọrọ na-ebe akwa. M ga-emerila ihe banyere ọnọdụ a. Chidimma, ihe nkacha akpọ asị na ndụ gị bụ ekweghị ekwe gị. Ga-ekwara nne gị ntị. Ọ bụrụ na ị ga-eme ntị na mbụ, nsogbu a agara dapụta. Bịa mmasị na chi. Olee dị ihe ị na-akọ ihe? Nọ n'ebe a, lee nwoke ọjọọ a na-gbuo ofu mkpụrụ nwoke anyị nwere. Ofu mkpụrụ nwanne nwoke m nwere ga-anọchi anya nna m. M hapụ ya, ọ bịa gbuo ya ọkụ ya. Ahụrụ m n'isi adịghị gị mma. Chidimma nwa m. Ị chọrọ ịbụ nne gị elu? Ọkwe na mara nwoke abụọ ọkara mmadụ ọkara mmụọ. Ọ na-ahụ na uchichi na-ahụ na ọchịchịrị na-ahụ na iwe. Ọ na ndị anụla ihe ndị Igbo chọrọ ka o gbuo ogo ama mechie. Mama biko hapụnụ m aka. Hapụnụ m aka. Nwoke a lechara mụ chụpụ mụ n'ala nna m. Nke a na-emesa dị m arụ. Nke a na-emesa dị m arụ m otu. Mana m ga-emerịla ihe. Mara otu m ga-esi kpọpụta nwanne m nwoke n'aka nwoke a. O nwere ihe m chọpụtara n'ebe ndị Igbo si ijiji na-anụ ntị na-eso ozu ala n'iyi. O doro m anya na ịbụ onye isi ike. Ọ dị ka aga m akwụsị ịdị na-eso gị maka ọdịmma nke. Bịa. Ị ga-akwụsị ị na-eso m ọkụ ya. Ị ka nọkwa n'ụlọ nna m. Biko si ebe a lawa biko. Shut up. Sister, Apande Obinna,
Anyị agaala ugwu, gaa ndịda, gaa n'iyi, mana anyị ahụ ozi ya. Sister Esther, obi ekoloba etu m obi, nwa m dị ndụ, nwa ihe mere ya. Papa, ịgwa ikewa eziokwu, ụfọdụ ndị otu anyị niile hụrụ ka ọ na-agbagharị na-awụ n'elu, akpagheri agwa ka onye isi na-adịghị, nke a nke gbara ngharị. Ọ ya ka m na-agwa amara Chineke na-edu ya, mmụọ nsọ Chineke na-edugharị ya, enweghị ihe ga-eme ya. Mana ebe ọ na-agbagoju m anya awụ na a na-asị na ọ na-amagharị na-amaba n'ime mmiri, nke ahụ kwa nke m na-aghọta ha. Papa nwee ndidi, a ga-ahụ ya. N'agbanyeghị na Mrs. Benson na Madam Rita ji aha gị na-agba asịrị n'obodo anyị na ịbụ onye ọjọọ, ma anyị maara nke iwu eziokwu. Eziokwu ka ọ na-ekwu, papa. Anyị mazụrụ ihe niile, mana enwe na-egwu Chukwu ga-atụpụta ha ụkwụ n'ama. Ọka o chiri dị, Chukwu ka m na-efe, Chukwu ka abịa ekwugwu ya na nwa ndị ndụ, ma hapụnụ Mrs. Benson na ndị otu ya ka ha kọghariwe. Ayite mama, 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 ayite mama. Ọ dara n'ahụ ka onye ọzọ. Gaa lekọta m. Here. Here. Ọ pụtara na ị ka na-abụ isi asụ na mmiri kamgbe ụnyaahụ. Amarala enu gị. Amarala enu gị. Ịmakwa ihe anyị riri. Ịmakwa na ihe anyị riri abụrụ anụ ewu ka ọ ga-asị na ọ bụ anụ ọkụkọ. Amara ihe anyị riri bụkwa anụ mmadụ. Amara anụ mmadụ. Amara ịmakwasị kemgbe echi m richara ihe a, ahụ adịrọkwa m mma, otu a ka afọ si na-achịgharị m. Mara ọma ekwu eziokwu makwa mba ụdarụ ga-aga n'ebe ahụ. Biko kwa ka ji nwayọọ kuru mmiri abịara iku na-achị n'obi eze, maka na ike asịrị adịghịkwa m, aka m ụkwụ m adịghị na ya. Umuxoza osifune mungu oyekesi my people don't be trouble. Jesus cares and his arms are around you. If you feel the pain and grief, call on him and he'll set you free. Let's sing now. Ayite mama, ayite mama, ayite mama, ayite mama, ayite mama, ayite mama, ayite mama. Chima! Kwanu mmadụ, ewo.
Hey! Papa, aqui vai ir, aqui vai ir, Nna, ihu ga-adịrị ka ihu onye obodo. Maka ka ọ dị. Biko, ele ebe isi? Ahụ Emmanuel Esigbolu. Ele ebe wo olori? Ajụkwa m na ihe hụrụ onwe m ahụrụ na onwe m tugbu ebe ụmụ eze. Ị chọrọ ịgwa m na ị danyere n'ime mmiri, otezi onwe gị ebe a? Yes! Akụkọ gị nwekwara ka ọ dị. Ele otu mmadụ ga-esi danye n'ime mmiri, nweta onwe ya na obodo ọ na-ama adị ebe ọwụ. Ị ga-abịa ka m dụsagodi gị ebe ị ga-anọ ugbu a tupu ndị mmadụ ahụ gị. Biko ka ị hapụ ịdapụ na nsogbu. Eze anyị nwee eze ọjọọ, biko ọ na-egbu ndị ọbịa. Biko ka m dụsagodi gị ebe ị ga-anọ ugbu a. Ị ga-anọ n'azụ, na-asị gị bịara isi gị kwụsị gị ebusi. Ọmụwa wee zege onye kweta na m obiri, onye ekweghị na m ọnwụọ. Ana m achị dịka ezigbo chi ma ihe ọ na-eme. Ana m achị ọchịchị nchugbu, mana onye ọbụla ga-abịa n'ụdị ọbụla ịma m aka ofie. Ichi ọchị ọtụtụ si na m abụghị ezigbo chi na nna achịgbu ndị nna achị achị, na m anaghị ha ụzọ ebe ndị ọzọ na-asị na abụ m chi na ekwesịrị m na-adara m n'ụkwụ ala. Mana gịnwa achọrọ m ịnụ olu gị Ichi ọchị, kedu ihe na-ekwu? Ịbụ Chineke nke obi ebere, nke na-ahụ ihe na-eme n'ihe na nzuzo. Ụlọ ya na-awụ m chi nke obi ebere. Ugbu a ana m awụsị ngọzi a na obi ebere ebe unu nọ. Otu onye n'ime unu ga-enye onwe ya ka onye nke ọzọ laa n'udo. Ndị nche bụrụ unu ha ka ha ga kpebie onye ga-ala n'udo na onye nke ga-aga. Ugbu a ọ bụ mgbe eze gị onye kwere na mụ ọ dịrị, ikwere ị na ada agwa mmadụ. Ọ dịkwa ihe mere m, anọkwa gị n'aka. Ọ dịkwa ihe mere m, anọkwa gị n'aka. Obinna, biko ihe eze ha kwuru, biko gaa nwụrụ ya. Mba, ọ gị ga-anwụ. Ekwesịghị m ịnwụ. Ọ gị ga-anwụ biko. Mba, ekwesịghị m ịnwụ. Ịma na nwunye m dị ime. Ịma na afọ nwunye m hụ ka afọ ya ruru. Biko ọ bụrụ maka nwunye gị n'ime ya, biko aga m eletere gị nwa gị nke a dị ime, aga m azụrụ gị eletekwa ezinụlọ gị. Biko n'ike a ọgwana m nsogbu nwanne m mụrụ. Ịma na mụ na gị na-adị na mma kemgbe anyị dị ntakịrị. Ị kwesịrị ịnwụ. Ekwesịrị m ịnwụ. Biko Obinna gaa nwụrụ ya.
ga-emezu ihe niile m kwere na nkwa. Mbọ na ka m gagwa ya na mmanwụ kama echefukwala nkwa ikwere. Echefukwala nkwa ikwere. M ga-eletara gị ezinụlọ gị nụ na biko na obi gị. Come on, Nagadi. Yawu ikpebiele ka ị nwụọ ka e gbuo gị ka enyi gị nwoke lawazie. Mba o, ọ sị m bịa gwa gị na ya ga-anwụ ka m dị maka na nwunye m dị ime ọmụmụ, nwaanyị m dị ime ọmụmụ. Arụsị gaa nụkpọta Obinna. Jackie, puta. Puta! What's this up? Come on, listen to puta. What do you mean? Obinna esi ikpebiele na ọwụ gị nwa ga-anwụ ka enyi gị nwoke wụ Stanley lawazie. Mba, ọ wụ ihe mụ na ya kpebiri. O kwetere na ọ ga-anwụ ka m dere. Ị hụ na ihe m na-ekwu na mmadụ ekwesịghị ntụkwasị obi, mana mụ wee sị gị ana m ahụ n'ihe na-ahụ na nzuzo. Arụsị nye ya mma, nye Obinna mma, mgbagbuo enyi gị nwoke ka ị lawa. Gbuo ya bụ ka ihe na-eme. Dọbịa isi. Agaghị m egbu ọyị m nwoke. Ọrụgodi na mụ ga-anwụ anwụ. Agaghị m egbu ọyị m nwoke. Ihe ọ sọrọ gị mee m. Nwa ọ bụ maka anụ ọfịa nke a arụsị ị ga-enye na ndụ ka ọ ghọta na eze ga-abụrụ onye a na-akpalụ nkata, na eze ga-abụrụ onye ji egwu egwu. Gaa lie ya na ndụ, ile ya o doghị nsị n'ala, lie ya na ndụ. Mgba gawa gawa gaa lie ya, gaa lie gawa kwụpịa na ndụ gawa lewe
kwa maka kwa mmiri maka amara gini ka ina tuma ogini na mbu mmiri ni ke kwa maka mmiri awo eba muna ha huzo obi amaka we ga ya o ni fu onye si do ba wo ni ga na me ma ha papa ya o da ru ma papa ya o Ozula amara udarugo eche no na abo owoyi elekwana nke nnupụtara ụzọ na-alụzi ọgụ ọwụ darugo na mbụ mmiri n'isi udarugo akwa maka mmiri mbụ n'isi awọ n'ala ọ makwa onye chi anyị wụ na ọ gara egbu ọ makwa onye chi anyị wụ ma ọ gị kwara ya ma ọ gị kwara ya chere gwe akwa ihe nnukwu alụgo ọ ga-ampa maka mmiri wụrụ n'ala ị ga-aghọtakwa na nna Abadika ka iji alụ ọgụ anụkwa m ka ị na-akpọkwa chi gị ka m gwa gị ya bụkwa na chi na-akpọkwa bụ mmadụ efu dịka go enwekwa ihe ọ pụrụ ime enwe chi ọzọ nọ n'ụwa na-awụ Jehova ka eluigwe n'ụwa ọ bụ ya bụ eze ndị eze ọ bụ ya bụ ama amasị tụkwasị obi gị n'ebe ọnụ oke mmechi ọnụ ọsị chi gịnị ihe agwachara m nnụ enweghị chi ọbụla ọzọ ihe onye a na-eme ewu ime ka nnụ hụ ya tụkwasị obi enweghị ọ pụrụ ime ọ bụ mmadụ efu dịka anyị Chiadị n'elu dịrịkwa n'ime m dịrịkwa n'ime gị gosi atọpụta mmadụ gee ntị ọ ga-azọpụta gị tupu otu iji ekwupụta okwu ị ga-ekwupụta okwu kwubadị n'ebe ọ nọ ọ gwụla ya azọpụta gị were obi gị tụkwasị ebe Chineke nọ enwe eze ọbụla na-awụ Chineke nke bi n'eluigwe na nke na-azụ onye ọbụla ịmakwa onye eze ga-ewe ike ha na ebe a na-ekwu maka eze gị ka eze ga-amụkwala gị ihe nọ ebe a na-ekwu na enwere chi ọzọ onye wee eze gị wụ mmadụ efu dịka gị amara biko ka ntị ọzọ hapụkwa elu ihe a onye ọbịa ahụrụ na nsogbu zuru gị mba ihe m na-agwa n'ụwa otu o si dịrị ihe ị ga-emewu were obi gị tụkwasị ebe Chineke nọ ngwa ga bute iko mmiri gị mechie ọnụ gị ịma ndị obi ole eze gị egburula n'obodo anyị a iwere ga-eme na Jehova bịawa biko tupu ndị mmadụ I've been cleansed by the Lamb, and I've been baptized. Hallelujah. People, no more chains, no more. I said chains of sin. You've been made. No. Biko, ndewo, nna, biko, olee ihe ndị mmadụ ji agbakọ n'ọgbakọ obodo anyị? Onye eze anyị wee eze gị ama na ofu onye ọbịa ikpe ma nyekwa ndị nche ya iwu si ya kpọrọ ya gagbuo. Amụ Emmanuel ana m agwa ndị mmadụ na ọ bụ ebe Jehova nọ ka ike kachasị ike nọ kwinu ihe m kwuru ya wee wụrụ ya eze gị wụ mmadụ efu dịka anyị enweghị ọ pụrụ ime Esere asị nke esere kịta bụ asị ọcha okwu ekwuru wee kwutiere m n'ọnọdụ m nọ n'ime ya ugbu a ahụ m na-ata bụ otu m si abịakwere eze gị na m esere asị eze gị bụrụ mmadụ eze gị bụ agbara ka m gwa gị n'eziokwu eze gị na-ekwu okwu ya ọ bụ mmadụ efu dịka anyị nwa mana ka m gwa gị ọ bụrụ na ị ga-emepe ọnụ gị kwupụ okwu gbasara eze gị jụ ihe ọbụla buju ya na ọrụ ya niile nabata Chineke eziokwu ka m na-agwa gị aka enwere isi akpụrụ gị ị ga-ebido hụ m ụzọ nna biko bịa kwụkwala ya nke ahụ ele otu ị ga-asị gwa ya kwuo okwugide eze gị ile anya ọ nọ n'ime ahụhụ ọ maka okwu okwugide eze gị tinyere ya ọnọdụ ọ n'ogbulu aka biko akwụkwala ya otu ahụ biko ya hụ na nke a ga-ekpe m ya wụrụ otu ahụ site taa gaa ana m ajụ eze gị na ọrụ ọjọọ ya niile ajụwo m ya. Thank you, Jesus.
dịka ị mepere ọnụ gị jụọ eze gị n'ọlụ ya site n'aha Chineke nna. Ei, onye nke nwụrụ n'elu obe, Jehova, ana m asị ka nwa oru gị ahụ ụzọ n'aha Jizọs. Gị bụ ụzọ ọ dị atụmatụ onye iro n'isi gị. Ana m ekwu gị okwu na-asị ka ị bụ ụzọ. Anya gị mepee n'aha Jizọs. Anya gị mepee n'aha Jizọs. Ei, ebube eze ekpere a Jehova. Ebube eze ekpere a Jehova. Ka gị wee bịa bụrụ ihe oge bunyere n'ụmụ eze. Mepee anya nwa. Mepee anya ka ọ fụ ụzọ ebube. Mepee anya ka ọ fụ ụzọ Jehova. Ei, ị afụ ụzọ n'aha Jizọs. Amen. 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 Wala uzo. Hey. Hell, ina uzo. Hey! Ekene di Chineke. Ana mabo, kena hapo mfanye why? Ono ndebeleka. Kamla wo, kamba wende yimo. Iyo gini. Eh? Hey, ibo ya wana gogo. Dede. Ekene di Chineke. Kanga kọrọ munnem. Baba. Mba, tupu ina, ige werugo ndu binye pena ha Chineke. Yanwa onye na-apụtara gị mee ka ị na-akwụ ụzọ. Ihe were ndu binye pena ka ya. Elo do shebe kono ta. Onye ikpara na mbere gị mere. Ihe ọbụla m kwuru soro nkwo. Si Chineke. Chineke. Anabatawo m gị. Ekwenye m n'ihe pụrụ ime. N'ụbọchị keta ewere m onwe m nyefee gị n'aka. Na-asị gị ụzọ ọbụla m si meghee gị gbaghara n'aha Jizọs. Amen. Amen. Binye. Thank you. Gị obodo niile gbasa ozi ọma. Gwa ha na enwere chi kachi. Magọrọ ụmụnne m. Gwa ha na enwere chi kachi. Onye ozi imele. Nna ọ dịkwa mma onye mere gị ihe ka ndị ego dị kerekwa ndụ oke dịkwa ndụ Obinna ime onye ọbịa ọkwa ịhụnanya akwara nke m ibi ebe a ga-etinye anyị na Obinna ile ihe ndị a mere gị osisi Kaya mo kamera ndo. Kaya mo kamera ndo. Kaya mo kamera ndo chucho. Wala di yo kamera ndo. Ama ko ndo. Ko. Ni ma ti mo fta. Ha? Ni ma ti mo fta. Tata ko echi. Ko biko. Na ba da kam. Ọ gịnị na-edekpọrị n'ala m? Ahụkwanụ m ntị. Eze gị na-ahụ n'ihe na-ahụ na nzuzo. Ọ mụ wee eze gị. Ike ọbụla ị ga-abata n'ala nwoke ọjọọ ị ga-ala. Arụsị! Ọ mụ wee eze gị. M na-eri elu foto. Ikwara na m ibiri. Ikwara nwụọ. Arụsị baa n'ime ogbe. O nwere ikikere na-ekwesịghị bụ ike ọjọọ batara n'ala a. Mana mụnwa wee eze gị ọhụrụ iwe ọrụ na nzuzo
ahụ na ya onye ọbụla bụ ọbịa unu hụrụ n'ogbe ọbụla pụta na ebe a ma dịka unu na-eme nke ahụ gaa nụzie ndị ichie ma osisi ha onye ahụrụ na obi eze ugbu a wụrụ ha gawa oke na-apịawago mụ na onye ga-apụ egwu ha esege iyori mụ na onye ga-apụ egwu ụmụ eze geenụ ntị n'olu Chukwu. Akwụkwọ nsọ mere ka anyị mata n'oge ga-abịa mgbe eze ndị eze bụ Jehova nke isu niile nke ndị agha ga-azọpụta ụmụ ya na akparamagwa ọjọọ. Ụmụ eze niile okwu Chineke abịala n'ụbọchị nke taa ịzọpụta nnụ. Eze gị abụrụ chi ọbụla, eze gị mmadụ efu dị ka anyị. Nwanne nwoke nwanne nwaanyị, ebe ọ bụla ị nọ ị na-anụ olu m, achọrọ m ka nnụ were obi nnụ nyefee n'aka Jehova sị m eze gị enweghị ike ịzọpụta onye ọbụla. Eze gị enweghị ike ịzọpụtali gị. I were ndụ gị nyefee n'aka Chineke, ọ ga-azọpụta gị n'ike na ebube. Enweghị ihe Jehova na-abụghị ime. Akwụkwọ nsọ mere ka anyị mata ọ sị onye ọbụla nke bịakwutere ya ya nwa bụ Chineke nwere ikikere iji azọpụtakwa ya. Ya mere ụmụ eze niile werenụ ndụ nnụ nyefee n'aka Jehova n'ihi na ọ bụ ya bụ ọmama amasị amasị. Eze ndị eze, oke mmiri na-egbe ogwe, onye na-akpọ otu ugboro ọzọ ugboro 7. Ọ bụ ya bụ chi nke niile nke ụwa niile ga-akpọzu wee kpọkwa isi ala nye ya. Ọ bụ ya bụ chi onye ọbụla ga-efe n'ike na ebube. Ị n'ebe ọbụla ị nọ ị na-anụ olu m ịwụ nwa ụmụ eze. Ei, kwere na Chineke, kwere na Chineke. Amama amasị amasị bụ aha ya. Eze gị enweghị chi ọ bụ mmadụ efu dị ka anyị. Ọ bụ mmadụ efu dị ka anyị. Eze gị anyị agbarịchala n'obodo, anyị ahụhụ onye ọbịa ọbụla. Eze gị ị nọ n'ihu m wepụta ọnụ si na enwe onye ọbịa ị hụrụ. Lee ka m gwụrụ o nwere ikikere ọjọọ batara n'ala amamihe na-ekwu arụsị ndị ichie m soro na ugbu a ka a ga jigide onye ọbịa ọbụla n'ala. Gawanụ, anyị ga-eme ka esi kwuo. Kekwa ihe rụkwa n'okpuru niile. Ei, Jehova ekele dịrị gị. Amama amasị amasị nna m, ịba amama amasị amasị o, ịba amama amasị amasị. Ezi Chineke bụ onye mmeri. Akwa gị gwara m n'ebe nzuzo isi na ị ga-eji meme ihe ọsọrọ n'iro ya mee. Mmeri bụ nke m, amama amasị amasị ezukwu m na ị nọ na Jerusalem kwa okwu ihe bịa meso na Kapanọm. Jehova ịdị ebube, nna m ịdị ebube o dọkịta. I mere ihe na-adịghị dị, i mere nwaanyị aka wee tụrụ ime wee mụjuo ụlọ. Amama amasị amasị ezukwu nna m, ị nọ na Jerusalem kwa okwu ọ bịa meso n'ụmụ eze. Jehova ịdị ebube. Aghọtara m ihe na-eme ebe Kedu a. ihe ọwụ? O doro m anya n'oge ka ndị agha eze gị na-achọ, mana ha bịa ebe a larịcha. Chineke ha na-achọ m. Ị marụ na akwụkwọ nsọ gwara anyị si ewo mgbe onye iro ga-abịa dị ka ihe n'ọbịa, Jehova ga-ewerekwa aka ekpuchite ụmụ ya n'ihi na ha ga-ahụ ya. Ihe mere ihe na Jehova ewerela egwu bụ onye ọbụla gburugburu ebe anyị nọ ka ha bịa ha ga-ahụ anyị. Mana ọkwa nsogbu ị ga-aga isi m na nke eze gị. Ọ ga-amasị m na m ga-agaru ebe ahụ ugbu a. Ee, eluigwe na-agwa m okwu na ọ ga-eme ihe dị egwu ebe ahụ. Eluigwe na-agwa m okwu na ọ ga-eme ihe dị egwu ebe ahụ. Anyị ga-agaru ebe ahụ. Mba, Chineke si mgbe m na-aga n'ụzọ ahụ ọ ga-eme ka ụzọ niile dịrị siriri were. Enweghị ihe ọ pụrụ ime. Ka anyị gaa na nke eze gị. Ka anyị gaa na nke eze gị. Ọ wasị gị ga-eso na mbịara ozi akpọ m.
gosa ihe ka ngwa. Hey, Ibuchi ma Ibu. Hey, kalaba na mana shada. Ibuchi ya. Ele mo shada. Akada baturu sanwo ko. Ebu bemba. Aite mama, aite mama, aite mama. Aite mama, aite mama, aite mama. Aite mama, aite mama, aite mama. Aite mama. Chineke. Imekwa na achọchara m gburugburu ebe niile. Mgbe otu mgburu onye m hụrụ. Ị mara na chi anya na-atụ asị. Ma ịhụ ya oge gbuo anyị were isi anyị mere anụ nnụọ. Olee ya ka ime ya ike? Ana ebe nsogbu nọwụ ma ejeghị n'obi eze. Nsogbu. Ichie, ihe ga-eme n'ụwa ka anyị gaa n'obi eze. Ka anyị jee n'obi eze. Ka anyị jee n'obi eze. Hey! Kesi ihe na-eme ndị a chọkwara ịba m ime o. Eze, anyị ahụghị onye ahụ. Ụlọ ahụ gịnị? Ụlọ ahụ gịnị? Anyị ga-achara obodo niile. Onwe onye anyị hụrụ. Ezeke, anyị agarịchara obodo ụmụ eze niile, nwe onye anyị hụrụ. Ezeke! Ụmụ m anaghị ekwu onye aka ya dị ọcha. Unu na-eche echiche na m na-atụ asị ka ọ gịnị ihe m hụrụ. Onye gị si mee? Aha m wee Emmanuel. Anụrụ m si na-achọ m. Hey! Ịka n'obi ụdị nkamanya nke a gosiri na o nwere ihe na-esi n'obi ike. Mana lee anya ka m gwa gị. Ị hụrụ taa mma m anaghị ekwu onye aka ya dị ọcha. Taa ka nke ị na-eme ga-agwụ. Site n'ike nke Chineke, eze ndị eze, onye mere eluigwe n'ụwa, onye mere gị nwa n'onwe gị, enweghị ihe pụrụ ime. Enweghị ihe pụrụ ime. Chineke keta n'eluigwe kecha ụwa were gị nwa tige n'ụbọchị a dịka eze nwa eze. Gị were sie were onwe gị wụrụ eze wụrụ chi enye ya. Ana m agwa gị na ike ị ga-anyụ chi n'ụbọchị nketa n'aha Jizọs. Amen. You are just a mere mortal. Mmadụ efu. Ị ga-emefuli ihe ọbụla. Kwụsị. Ụlọ ga-abịa anyị ma aka. Onye m na-agwa gị isi nke nwa Chineke. Akpakọrọ onye nke Chineke tere m n'aka. Gbada! Papa! Gbada! Tarie ya! Torie kanụ! Ịkọmasị ihe na-ara mere ekenna! Ana m asị ka ike gị bụ onye o. Amen. The Bible says, "Stop not my anointed, and do my prophet no harm." I rebuke you in the name of Jesus. Amen. Jesus. Hey, Ebube, Ebube kene dịrị gị. Onye bụ Jizọs. Jizọs bụ onye kere eluigwe ke ụwa. Kekwe gị nwa na onwe gị bụrụ eze gị. Kekwe mmadụ niile ebe a. N'ihi nke a enweghị chi ịbụ mmadụ efu dị ka anyị. Eze gị, onwe ihe a na-akpọ gị. I werela onwe gị dị ka chi nye obodo ụmụ eze niile. Mana site n'aha Chineke, onye kere eluigwe n'ụwa. Site taa, ike ga-ahadala mba. Ike ga-ahadala mba. Ndị ụmụ eze niile nna nwụ na ya na-enweghị chi dị ka eze gị. Ndị ụmụ eze nna nwụ na-enweghị chi dị ka eze gị. Eze gị mgbe oge rule, Jizọs, i were aka gị niile, were ntụ gị
nyefee n'aka Chineke. ụmụnna m ndị ụmụ eze ndị nna achị gbagharanụ m nabatakwanụ m maka na eteela nji na-agagharị na-eche na-akpọ onwe m chi na-amaghị na o nwere ri onye bụ chi Chineke onye kere eluigwe n'ụwa. Ugbu a ka m na-ebite aka nsọ ya na-asị unu na m na-ekwubikwa okwu n'ụmụ ọzọ nwekwe chi ọzọ a ga-efe na onye ọbụla nụrụ ọkwa Jizọs. Jizọs ọ gị na-achị biko unu gbaghara nụ. O nwekwara ndị ka ekesiri ekesi n'ọgba agapụpụtasị aha m ka a mara na Jizọs anapụtasịala nwanne m na ebe ahụ. Nwanne gị kpọpụtasị aha eze ndị ụmụ eze gekwa ntị. Otu iwerele ndụ gị na-anyefee n'aka Chineke, ọ ga-akakwa mma na ịchọ ọnụ gị kwupụta ya, mana Obinna ya ga-eji Kraịst. Mgbe Obinna biko zi hụ ụzọ eji aga eluigwe gwa. Haleluya. N'aha Jizọs. Ugbu a unu ga-eso m ka onye m na-ekwu. Onye nwe anyị na Chineke anyị. Onye nwe m na Chineke m. Ọ bụ gị bụ Chineke dị ndụ dịkwa ike. So gị bụ Chinachi eze. Anyị emejọgo gị n'ụzọ dị iche iche. Anyị na-asị gị gbaghara anyị. Ma kwe ka ihe nke ọkpara gị bụ Jizọs dakwasị anyị. Ma mekwa ka ihe nwa gị bụ Jizọs dakwasị anyị. Ka ọchịchịrị ọbụla nọ na ndụ anyị pụọ. Ka mmụọ ọjọọ ọbụla nọ anyị n'ime pụọ. N'aha Jizọs. Awụ m onye ozi Chineke ka gị nwa. Anọ m mmụọ Chineke dị ndụ akpọ mụ na mama gị oku. Ụmụ m ebe ọ na-ekwunya m ọnụ sie ntị si na ọnụ ga-aga okwuchukwu ka ọnụ ga-aga n'udo metakwa ndụ. Papa ị na-ekwu ya dị ka sị ijem a ije n'ọwụ ike aka mụ na nwaanyị m, ọwụ ike aka anyị, ọ Chineke nna bi n'eluigwe mmụọ ya tiri anyị ozi ya ka anyị jee napụta ndị ụmụ eze nọ n'agbụ, ndị ekwensu ji na-agbụ ebe ahụ. Ọwụ ike aka anyị papa, anyị ga-aga. Ịma mụ na mama gị na-apụ ugbu a. Ị ga-ala eruwere papa isi ozi ọnwụrụ o diri gị ga-aga. Ọ ga-adịrị gị na mma. Were ihe ga-agwa ịma. Ọwụ Chineke kpọrọ mụ na nna gị okwu a ọrụ maka ike aka anyị onwe ebe anyị karịga weta maka ọbụbụrụ oku nke Chineke kpọrọ. Ọ ga-adịrị gị na mma ma ga-ekwere papa gị ka okwu ntị. Mpa biko lekitere m ịma nwa m anya, lebara ya anya ọfụma, marakwa ụdịka ndị a na-ega na-achọ ije mana ọ na-echi ntị. Ịma lekete m anya o ịma gịnị ka na-agba ha
Ngwanụ. Ọ bụ na Jizọs Chineke itira Joseph mụ na nwaanyị mmanya batara Chineke ya mere ndị umeze Chineke si pụta ka ebe na-apụta ndị ọjọọ ndị a na-emegbu emedu ndị na-ezu ohi ndị na-ebu mmadụ ibe ha ihe nwere n'ụwa otu Chineke ma n'eluigwe ma n'ụwa ya wụ Jizọs wapụra Chineke ọ bụ onye nwere n'elu ụwa onye ọbụla akpọkwala isi ala enyere mmadụ ọbụla enyere osisi ọbụla enyere mmụọ ọbụla ọ wụfu Chineke ka anyị mere ọ ka o sitere ọkaka kebi n'igbele resi ya malitere ọgwụ ọbatụla dị mma anụkala n'obi ya bụrụ Chineke suru chegharịa ị ga-eji onwe gị nye Chineke onwe mmadụ ekere eke onye ọbụla ekere eke ihe ọbụla ekere eke ga-apụta na ya bụ chi inwe ike ịpụta na ịbụ chi ọ bụ otu Chineke dị ndụ ka anyị nwere Chineke kere n'igwe ka elu ụwa ọ bụ ya ka anyị na-efe ndị umeze nabatanụ Chineke kere n'igwe n'ụwa ọ ga-adịrị unu mma ị ga-abụ isi ala anya arụsị ọ bụ arụsị apịrị apị Chineke dị ndụ ịdị mma ọ bụkpọla ka mmadụ ọ naghị ya zekpere Jehova ka m gefe oke osisi na-enye ngọchana ọ gbara nkịta okpuru Chineke dị ndụ ọ bụ ya ka m gefe ọkaka nke bi n'igwe malitere ọgwụgwụ ọbata n'ụlọ a dị mma Chineke ga-agọzi unu Nwachukwu ọ ga-agakwara gị mma na ị nabaratara Chineke aka onye nzọpụta maka na ime ya karịrị gị na mma ọ bụ ya kere ụwa nwa okorobịa Chineke ga-agọzi unu o kere ụwa n'oyiyi ya unu ga-ebu Chineke anya unu ga-alụ Chineke unu enwere chi ọzọ metọnụ my people, don't be troubled. Jesus cares and his arms are around you. If you feel that pain and unu achọghị onye sitere unu akwago mbe ya mbọ na ọ bụ Chineke kere n'igwe n'ụwa kere mụ aga abụọ jiri mụ na nwaanyị m ka ebe a napụta ndị obodo a ndị ji na-agbụ Chika eze gị zitere gị susu ọnụ ụkwụ m nwa bụ onye ozi Chineke tutu ụkwụ ọnụ susu ya migabụ mgbuo m susu ga-eme ya ọ bụ Chineke kere n'igwe elu ụwa ka m ga-esusu gbuo m migabụ nka nlakwuje Chineke kere m ni susu ọnụ ụkwụ m egburu Jizọs Kraịst minegbu mgbuo m susuo minegbu mgbuo m eze ndị umeze biko rapụrụ m ụtọ m biko gee ya ntị n'olu o ịchọ ka nle mmadụ ekere ka ibe m gwọrọ isi asụsụ ya okwu Ezeke pụrụ ofu ihe gbule nwaanyị m ahụ nwaanyị m n'anya ọ bụ nwa m ọnwa nọ n'ime afọ susu ọ bụ na ọ ga-eme ka ọ rapụ ka ala na ndụ ebule ka m Mabuya. Emmanuel nwa m otu m si kọrọ gị ya ka o si mee ọwụ ọnọdụ m siziri nwa onwe m nwaanyị m bụrụ n'anya
Aite mama, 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 hey, mama, mama, mama. Jesus can break those chains away. Mama, break those chains of pain and grief. Shang-a-lang-a, Onyamini doda, onyamina se. Yeah, oye kesi. Umukwaza, sifuni Mungu. Yeah, oye kesi. Onyamini doda, onyamina se. Yeah, oye kesi. Umukwaza, sifuni Mungu. Yeah.